ayabala mileguna nando abia kaija mweze mmanwo madi gaji eje mba madi gaji na mba ntemwe soro na ndi ayele meye nna mu wetare bo nna mu wetare nke bụ nwango na-ekwu bụ nwango ike agwụ dị ire achọba m ọbụna ahụrụ m si chọba nwa m maka ọbụna achọ m ọbụna ahụrụ m maka onye ya ekote okwu ya na ọ dịrị izi sokowala maka nwangu nwangu ahụ bụ ike ka ọ na-ekeri nne ike ụkọcha eke bụ na anụ ọ na-abụrọ gị nwe wa na-azị ya wa na-azọ na a na-abụrọ gị nwe dishọn ọ bụrọ gị nwe wa na-azị onye na-azụla na-awa gbakwute m n'aka m wa bịawa akọwalụ m bụ n'ime nha ngwụ nwa ka mụ na onye awụje ekpe imeli mmadụ feki visa imeli mmadụ ihe ọbụla bụ feki wa bịa bụ na nha ngwụ nwa ka ya ekpe mụ alaike wa ka eweta ovuo ya ka anyị jiri eme ezampụ ka eweta ovuo ya si ahụ na m ụgbọ a na-akwụrụ m ụgwọ nwere ọgwụ nna-eme a na-akwụ m ụgwọ na ọgwụ nna-eme bụ ịpụta iweta ibe mgbala gị si gị jee gote ibe dị ona igote nke iwere ya bịa ka m were eme ya mme ya ọbụla ọwa ọkụrụ nkwụ ọgwụ ụgbọ ibe abụ igotere ma mme ya ọwa ọkwụọ ibe mgbala gị gụọ m ibe ka nwangu nọ ke bụ nwangu nya nọ ibe kata nya nwe ibe o nwere onye na ya na-azị azọ onye ka nna akọwara unu kunu mara ido eji wadị mara ngoro ezigbo mmiri ebe bịa be m ya beta ezigbo ibe beta ndụ beta arụ isi ike beta ibe akwakọ ego ya bịara gị nwa bịara gị ibe akwakọ ibe ebe nọ n'iru ebu n'iru nwangu ya mere gị ezigbo ibe mere gị ndụ mere gara isi ike nya bụ ike agụ ike a na-agụrụ ya bụ o nwere ọlụ katara izizi kweti ya sị na ọlụchawo ọlụ katara aka ma ọ bụ na ọlụlego onye alụwa n'aka nna m ya ka m gwara unu ya ka m ji chọ ka m kọwara gị taa ka ị mara ya na nwa ngụ nọ na be m ngwa ndalụrụ nne sa ka malekwa onye anyị kenekwula ọzọ aba m bụ ije ụwa si n'akara aka ụwa niile mara m with Destiny Block Industry abụlụ ọbara tụle gwazi ọgwụ karịa blọkụ maka na agba na ọba si na ọgwụ karịa ọgwụ ọbụla ọbara ọra nke na abụọla ọbara ọra onye chennedo nya bịa na-edo ka ọgwụ ka o ji adị ọbara ọra nke otulodi ọbara ọra dị otulodi odogwu ibe anyị kerekwe m unu ya mmanwụ dalụrụ nne sa ekenere gị daalụ iba siba ayabala mileguna nando